Isinze anyị na-ekene darịrị na nnukwu nna ndewo nna m anyị na-ekene Ichi anyị na-ekene nna m ukwu ekene anyị na-ekene alụnụ Alhaji Ichi afọ nwa anyị na-ekene darịrị nne ayo Move back.
You're highly welcome. Umwada, I ain't no. I do okay. No. Highly welcome. No. You're highly welcome. No. Highly welcome. Onye isi nzuzi imuchi bụ nze answer eze nwankwọ ya nwapụ ụzọ. Onye isi nze kelee ekwulọbịa. Onye isi nze imuchi kelee ekwulọbịa. Ndị nze nọ rinne. Highly welcome. Deka eturu si wente n'obi anyị ebe a bụ ebe Umuchi siri bido. Onye amanụ ya ba na ebe a bụ Umuchi. Ọ bụ anyị ka anyị nọ bụ Umuchi orita bụ Umuchi kpamkpam. Oche Jeluko ekele ego ọ ga-adịrị ego na mma. Ekele ego ka ị na-eke ife udo. Ekele ego ka ị na-eji ọdịnala nna ị ga-adị ogologo ndụ. Ekele ụlọ. Ekwulọbịa biko ekene m ụlọ. Iwu ka ọ bụ na Chineke gọzie unu niile. Ebe ọ bụ na onye osi na bịa, ibe ga-adịrị unu mma n'aha Jizọs. Onye ogbuye ka dị n'isi. Onye ogbuye ka dị n'isi ya wepụ okwu ka anyị kelee onye nwe anyị. Onye nwe anyị na Chineke ụmụ gị amaghị ọnụ ga-awado otu a wee na-enye gị ekele n'ụbọchị nke taa. Nke izizi bụ na ị mere ka anyị dị ndụ na ndị dị ndụ. Nke ịbụọ na ị nyere anyị nchekwaba.
nke ịtọ bụ n'ime ka ụbọchị nke taa amaala anyị mma nke nọ imere ka ụzọ heela anya wee nwee ike irite anyị ebe a na-enweghị nsogbu ọbụla. Onye nwe anyị na-enye gị ekele. Naanị nsọ anyị na-ekele gị n'isi onye isi anyị, onye isi nze Ekwulọbịa, na-ekele gị n'isi onye isi ndị Ụmụchi, na-ekelekwa gị onye isi ndị nze ndị ebe niile gbara gburugburu nke mere na ha nwere ike ịchịkọwa ọnọdụ nke taa n'ụbọchị nke taa. Onye nwe anyị mere ka ọ dị otu ahụ. Chineke ji mere ebe anyị na-enye gị ekele, ọ gachasị isi nwee ike chịkọọ ọnụ anyị nwere mgbakọ ọnụ a. Anyị sike na metụta na ndị na ịja nwa n'aha Jizọs. Anyị wee na-ayọkọta onye nwe anyị na Chineke ọ dị ebe ọ bụ na anyị si na-emejọ maka njọ si n'aka ada na igwe elu anyị aka. Anyị wee na-ayọ Chineke nke n'eluigwe ọ dị ebe ọ bụ na anyị si na-emejọ, ọ bụ n'iji ụkwụ, ọ bụ n'okwu ọnụ, ọ bụrụ ọbụla ebe ọbụla anyị na-asị ụgbọala sacha n'aha Jizọs. Anyị wee na-ayọkọta n'ụbọchị nke taa Chineke nke ime eluigwe na-ekele onwe ịmarago n'ụbọchị nke taa ga-adị otu a, ịmarago n'ọta ka ndị Ụmụchi ga-eme nke a. Anyị wee na-enye gị ekele n'ụzọ pụrụ iche n'imere ka ọ dị otu a. Ọ ga-adịghị n'oge agbachara Krismas ruo na mgbede afọ. Ọ bụ itinye gị ekele n'ụzọ pụrụ iche. Anyị wee na-ayọ gị n'ụbọchị nke taa ịbịa mee ka ụbọchị a nke taa nke ibido n'oge ọmara anyị ma bido n'oge ụtụtụ ka ọ marara anyị ma ruo n'oge si njedo nke abụgbere n'aha Jizọs. Anyị wee na-ayọ Chineke nke ime eluigwe ịbụ Chukwu n'ezie, anyị kwere kwesị ike na gị maka ọgụ okere eluigwe na ala. Anyị wee na-ayọ Chineke biko ihe niile nke anyị ga-eme n'ụbọchị nkịta anyị na-ewere n'aha gị n'aka maka ọgụ bụ onye nwe nzukọ gị kere mmadụ ka ihe niile dị n'ụwa ịmara gị ka ọ ga-esi dị. Anyị na-ayọ ka ime na a ga-eme n'ụbọchị taa ka ọ gazie. Ekwekwene ka ndị iro na ndị asị ya aka ebe ọ bụ na ha ga na-esite ya aka biko gbochiela anyị ha maka ọgụ ma na-echebe anyị na mbụ ọ dị ka onweghị anyị bụ. Anyị na Chineke bịa mezioro ihe ndị anyị ka ọ gazie dị ka anyị si yọọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko azụ okwuchukwu adịghị n'ụka mgbede. Ụka mgbede bụ isi ka eji ekwe anya bịaruo n'egwu azụ ọ ga-adọrọ anyị mma n'aha Jizọs. Ọzọ gidigbam gidigbam. Anyị na-asị ya nnọọ. The two initiates being today the 9th of January 2024. Please, all protocols duly observed. To the glory of God, our joy knew no bound, and with all sincerity and a sense of purpose, we remain thankful to God Almighty, who had destined this day to come through today. The planning of this investiture today had begun since 3 years ago, and it is with joy and gratitude we welcome you all, the International Society of Equality and under invited guests, to the 10th Njaro ceremony for the investiture of the new initiates to this prestigious also title taken in Umutu village and Equality in general. We also being thankful to God for the journey mercies granted to all of us and all the prayers that we've been praying through and back to our destination safely in Jesus' name. Amen. As our Isinze Umuji today, seated to perform the prestigious also title taking, but the new will be crowned also in the community and the Equalovia at large by this investiture. Investiture of the new initiates into the prestigious society of the North of Umuji. Shortly after the ascension of Nze Anselm Ezewanko as Isinze Umuji village, and as the tradition demands, coupled with the wishes of the people, a call for the eligible and willing sons of Umuji village to commence the process of enrollment into Nzenozo society was made and was graciously followed. To God be the glory, 182 male folks in Umuji have completed all the requirements
to be initiated into the prestigious Zenozo Society of Umuchi and the and we have as solos at the breakdown. Ojago 2 persons, Ozomwe 5 persons. Inform our guests that today, the 9th of January 2024, these 182 qualified persons shall be adorned with the red cap to become of the prestigious Zenozo Society. Appreciations. We are most grateful to the unlisted persons who supported this occasion both in kind and in cash with their prayers to make it successful. 1. Mr. Chinedu Chiebue, the Boniface Onawaka Okafo, the Chitsa JJ Eze Umuchi, and the Ifechuku Ezukoye Joram, Secretary. Mwase kene mugo odema bigo ga matoka na hage Afambo Mr. Emmanuel Madubugo age okay Nanyerugo ekene kwa mozo biko ka mekane ka hanese mata ko sabata ko no basi okay I name no biocha I have Oga digide amen no ifo maka oba je ke mara webia ibia no ma garrene o Nanyerugo I can again garrene. Thank you so much for your time. Thank you. Nuku agame ekene ana ma wunyere ga onodo ya dawa God bless you. Nze Florida mwana Nze Florida twano Nze Florida kachano ama mo obodo no mma Omepani ibe ke wiki ku gakare nke agbaru onge onye isi nze Igbobia kugoro iku were na-azụ onye isi nze Igbobia iji akpọkọrọ ndị executive hụpụta anyị ewere jenene
ibe eji echi ọzọ ebe ejije echi ọzọ wee mara ma oruru wee mara ma oruru ekene m ụnọ maazị ana m ekene gị ọ dị mma biko ka emeta gị n'aha gị afọ m eze nwankwọ afọ nwa echeta nna ana m ekene gị o biko ka emeta kene ka obi dị gị n'ihe a na-eme n'ụbọchị nke taa okay yes ka ihe mere eme ọhịa ọ bụ mba atọ yes kai help amen amen anyị na-ekene gị o doro anya na ị na-echukwu nwa ikorobịa gị ọzọ ụbọchị nke taata ọ ga-adị mma ka anyị mata gị n'aha nwa ikorobịa marakwa aha otutu ọ na-aza okay okay ọ dị mmadụ na ọ dị mmadụ na darịrị na o anyị na-ekene gị ya gaziere gị ezigbo mmadụ thank you so much for your time darịrị Amigo, cadê mais o Eriri? Cadê mais o Eriri? Onde? na tebula kana Umwali kwenu? Umwali kwenu? Umwali nuonu? Umwali kachano? Biko toka mgbe kọrịta anyị na ụlọ eme ebe emume ọkụ ọkwa niile ka anyị nọ ibe nke a wụ ewu mmadụ eweta mana moto hatu babu ifa yo na ja kuna nge babu tenzi eti aje wote kuoro yo ya na odi ni babu tenzi kuo ni eka ben kete wote balo ko mwa ndi eka na mo hey ya bumpo kai tai no mo kwa no ni aga gba ye ni o ko ya wote nka now why you have yeah you can that's what he in and cause akana why they don't again Biko anyị ewere ohere a were cheke ihe ụlọ wetara onye ma ọchakwara acha o bee biko abịa ka chekiere anyị maazị ana m ekene gị ọ dị maka mata gị n'aha gị nli Asebu Rafael Chibuike Rafael anyị na-ekene gị biko ka mata gị ihe na-eme ebe a n'ụbọchị nke taa ihe a bụ omenala anyị ka anyị nọ okay ụmụ Chinedu ọzọ okay ndị ihe adịgo okay ebe nna nna anyị wee lute n'isi anyị ndị ọma lukwe n'isi anyị ọkwụsị nke ihe ọ so anyị nọ ịbịa banyere ndị na-echi ọzọ anyị nọ na-echi ha ọzọ echichi ọzọ enwekwuru okwu mmadụ ihe agbanye ndị ọzọ taa so ihe niile anyị nọ n'obi ụmụ Chi were na-eme taa biko ka nwoke anyị kedu ọ dị ka anyị chọrọ ka anyị mata kedu ndị bụ ndị bụ ndị nli bụ ndị isi Igbo ebe Igbo si bịa ha bụ ndị nli so
nke mụ chairman. Okay. So I'm chairman. So canopy I never forget that canopy. You know, I'm a okay. So I said I go ahead. Okay. Yeah, August seketa na onu aka odere. Authority there Ichi also no much. Okay. Village owner name okay. Adema dịka nna kedu ekpere na enyekwe na ụmụ ndụmọdụ na adụkwana ndị a ga-echi ọzọ taa maọbụ ndị a ga-agbanye ndị ọzọ na ngwa ngwa ha chichara ọzọ ha ya afụkwa na ihe dị iche adị na ndụ ha ya afụkwa na ihe ha mere wụ ihe nna nna ha mere adị ha mechakwa ya onye weta ọganihu na-eweta ihe ọma na ezinụlọ ha mechakwa ha ga-echukwa ụmụ ha ole si wee chukwa na nke Chineke anyị na-ekene gịrị nne na-asị na ya gaziere unu dịka Chineke mere ka unu nọrọ n'ọkwa ọ ga-enye unu ike unu ga-ejikwa na-aga na-enwere nsogbu ọbụla n'aha Kraịst bụ onye nwe anyị darịrị mana ka amata n'ihe tụrụ gị nri aka na-atọ nri aka na-atọ ọ dị ka amanse darịrị nne ọ ihe ọbụ ọ mazịrị nne thank you maazị ana m ekene gị ọ dị maka ịmata gị n'aha gị ka ịmata gị n'aha gị okay ọ dị mma biko o doro anya na ọ gị bụ ọnụnọbi ụmụchi jibiri ọ dị mma biko mekene ka ọha na-eze mata ihe na-eme n'obi gị n'ụbọchị nke taa okay ihe a na-eme agụta ọwụ ihe a na-eme mgbe niile ihe a na-eme onwe ike a na-eme so ọ nwa ka a na-eme n'obi m taa ọ dị n'obi ahụ na ndị mmadụ chọpụtara na ihe a na-eme ebe a bụ ndị kwụ na eziokwu na Ekwulọbịa ihe anyị na-achọ bụ ka ihe ga-eme ka eziokwu dị n'Ekwulọbịa ya bụ ihe anyị na-eme ọ dị mma ndị ama ha nwee ike mata ọ dị mma biko na-atụfughị oge mekene ka anyị mata ihe aha bụ ihe aha na-eme n'ụbọchị nke taa ihe a na-eme n'ụbọchị taa bụ nzu alụ ụmụaka ndị echibeghị ọzọ lodkap igbo ogbu mmemme igbo ndị echichi ịnara aka aka ịtọ ka ha mara ya taa ha nwere abanye n'ime ya taa ha soro wee bụrụ ndị na-eketa oke n'ime ndị na-atụfu oge biko kedu ihe a tụrụ anya n'isi n'aka ndị a na-anachi ịnara okpu nzu a n'ụbọchị nke ihe a tụrụ anya n'isi ha bụ ime ezigbo ife ikwu okwu ikwu n'eziokwu wee na-ekwu eziokwu maka onye nze nwere nsọ ihe nsọ ndị nze dị a na-agụrụ ndị eji ọnụ uche na a ga-agụrụ ha ebe a ndị nze ga-ekwu onye nze ga-ekwu eziokwu onye nze ama mma aja onye nze ama mgbe onye nze ama nzu ọ ihe ndị a bụ ihe ha agaghị eme ọ dị mma kedu ekpere gị n'isi ndị agha ekwu okwu n'ụbọchị nke taa na ndụmọdụ gị na Chineke ji ike niile ga-enye ha ume a ga-eji wee nagide ya ihe ha ga-eme n'ụbọchị taa tupu otu akụzikwa ndị ha ga-akụzikwa n'ọdịnihu maka ha na-anọ ọ ya bụ ekpere m n'isi ya na a ga-enye ha ogologo ndụ nye ha arụ ike nyebife akụ akụ nyebife enwe nyekwuo ha akọ na uche a ga-eji wee nagide ya darịrị nne ọnọnobi anyị na-ekene na-asị na ọ ga-agaziri gị darịrị nne thank you so much maazị ana m ekene ọ dị mma biko ka anyị mata gị n'aha gị biko ka anyị mata ịkọwa kenere anyị ihe a na-eme n'obi ụmụchi n'ụbọchị nke taa ndị nze na ọzọ Ekwulọbịa n'Ọyọ na-echi na-anabata ndị chọrọ ịbanye n'iwu mba na nze na ọzọ society nke Ekwulọbịa ọ dị mma biko ihe eme ka anyị mata ihe a tụrụ anya n'isi ndị a na-anabata n'ụbọchị nke taa ife a tụrụ anya n'aka n'isi ndị anụ na-abanye n'ụbọchị taa bụ faya ebi ezi ndụ ụgbọ aka fa ọtọ gbara asị ọsọ onye fụ eziokwu ọ bịakwuo otu na ife a dị otu a
kusiri ni uchichi kusiri akazu o ife enegara anya na onye ọna chiri ọzọ ndụ onye ọna chiri ọzọ ga na-ebi ka na nweta ezigbo ife n'aka ya ọ dị mma anyị na-ekene gị o biko kekwe na-ekpere gị n'isi ndị a niile anyị bụ ụgwọ n'ụbọchị nke ife ọna ha spendị ha wee banye n'otu a n'ụbọchị tata Chineke amụbara fa ya mmadụ kwuru mmadụ amen maka na ọ naghị n'iyi ọ daha n'aja ọ ka nwoke dịka ibie na-adị nke ihe ọ bụ darụrịnị ọ dị mma ka anyị mata n'ihe tụrụ gị nna ife a na-etu m Ogbuefi Nweze adịghị efu na mba Ogbuefi Nweze adịghị efu na mba anyị na-ekene gị ya gaziere gị thank you so much for your time anyị na-ekene darụrịnị na mama bishop part of one Ichi net o jadoro mana jezo Ana menu 15,000 naira cash. Get the secretary. This is a Claudia. In Abia. This is a Claudia. Hey! Where? Because you know the other side work. I big them.
This man. Akokaria.
Nze adịrị Chukwu mma. Waseni ya maka ogana mara maka. Bia side. Yes. Senior na. Chinedu go. Emebi mechemu. Onye mebiri ya chebe. Yes, pangam. Ganiru. Sonny Black.
One by one. We confirm everyone 70-something persons. How is it? I'm going to make a guess here. It's a fortune. I know can I own now. I group on how? I saw you at the local man. So I know by getting also no Basitata. Stena Bankina and Gobala and Kemonsa. Oh yeah. Only side I can. Only cigarette to do.
Go see Hannes and Kobe again. My cousin chicken over Singapore. Okay. Nze 500,000 naira take. Ya nze jeje eze kafo kwadro ndeze uklo benini. Diamond, Daruna. Ichi
kwuru ka a na-eme. Ichi afụ nwa. Ichi afụ nwa. Ogbo sọ ya. Ọya kwuru ka a na-eme ya dawa. Ọya kwuru ka a na-eme. Ọya kwuru ka a na-eme. Ibekus. Ichi afụ nwa. Ọya kwuru ka a na-eme. Ibekus. Ana m ekele. Ya dawa. Ibekus. Ọya kwuru ka a na-eme. Ya dawa. Ọ dịrị Achukwu mma. Ọ dịrị mmadụ mma ya bewe. Ya dawa. Tata ụbọchị aṅụrị. Adịghị echi ugboro na-abụ. Ọ sọ otu ugboro. Ọya kwuru ka a na-eme. Ibekus. Ọya kwuru ka a na-eme. Ya dawa. Ya dị ana m ekele. Ọ dịrị Achukwu mma. Nna m kedu ihe tụrụ gị? Ebe tụrụ gị? Shuga. Shuga. Anyị na-ekene. Anyị na-awụnyere gị ọnọdụ. Ezigbo mmadụ ya gazie. Ezigbo mmadụ Shuga ya gazie. Anyị na-ekene gị. Ọ na-achọ ọdịrị Achukwu mma. Ọ dịrị Achukwu mma. Ọ dịrị mmadụ mma ya bewe. Ọya bụ tata ụbọchị aṅụrị. Ndị nze na ọzọ anyị na-ekene ụnụ. Yara ụlọ nne. Shuga anyị na-awụnyere gị ọnọdụ. Ezigbo mmadụ. Ezigbo ọyị. Ya n'iru nwanne m. Ya gazie. Ọya kwuru ka a na-eme. Nekwenụ lọlọ. Nekwenụ nwaanyị chara acha. Nekwenụ ugo olu ya. Nekwenụ osodi akpata akụ. Shuga bịa nụrụ Shuga bịa. Ọ dị mma. Nekwenụ ndị ada anyị. Ndị dị ma na ọgịnịdị. Nekwenụ achara ugo ebe niile. Nekwenụ ka ha si acha ka esi. Afụ nwa. Ichi afụ nwa. Ichie afụ nwa. Lọọlọ ana m ekene. Nwaanyị dị mma daalụ. Ichi afụ nwa. Ọ dị mma. Ya dawa. Lọọlọ dị mma. Arụrụ nne. Ezigbo nwaanyị. Ya gazie. Ọ dịrị Achukwu mma. Sorry, anyị na-ekele. Ezigbo mmadụ nnọọ. Ndị odogwu. Ya dị ka ebe echiri gị. Ezigbo mmadụ ka ebe echiri gị. Ezigbo mmadụ karịrị nne. Nwanne m. Ya n'iru. Ya gazie. Ọya kunu na-eme. Ezigbo mmadụ ya gazie. Anyị na-ekene. Ezigbo mmadụ daji. Arịrị nne. Ndị kere ya maka esi eri ego. Anyị na-ekene. Anyị na-ekene. Ya gazie. Nke m ndị aga m. Daalụ. Onye nwe ukwu a? Ezigbo mmadụ daalụ. Ezigbo mmadụ itichara mmọnwụ n'ọgbọ n'iro pụtakwa n'ime ụlọ mee okwu ya otu iru ahụ. Arụrị nne ezigbo mmadụ. Anyị na-ekele. Ọya kwuru ka a na-eme. Ọ dịrị Achukwu mma. Ọ dịrị mmadụ mma ya bewe. Ọ karịrị otu a. Ọya ka a na-eme. Ya gazie. Ọ dịrị Achukwu mma tata ụbọchị aṅụrị. Ụbọchị echichi gị. Ụzọ echichi atọ ka echiri gị taa. Ọ bụrụ obere ihe. Ụzọ echichi atọ ka echiri gị taa. Ọya kwuru ka a na-eme. Ya gawa.
ekene darine ezigbo nna ya gaziere gị ezigbo onye nke m ya gazie darine mmadụ anyị na-ekene ya gazie na onye kwuru ka a na-eme Ichi ezigbo mmadụ ka ịwụ itoruru etoru ịgbara dịkpa ka nwoke ya adị ya gazie ezigbo mmadụ nna anyị erugo obi nyerugo dike ya gazie nna anyị erugo dike ọ ya ekwuru ka a na-eme si zapụ ya azapụ obi nyerugo dike alụ ekweru na adị na agwa nna ekene ya gazie ọ na-aga n'anya ọ ya ekwuru ka a na-eme ọ na-eri ekwu ka a na-eme ọ na-abanye n'anya ya gawa ọ ya ekwuru ka a na-eme ọ na-aga n'anya ya ezigbo mmadụ ekene ana m ekene gị nna nwoke maka etu ihe ego ya n'iru nnọọ onye kwuru ka a na-eme ọ na-agaghị n'anya ya gawa nna m ekene arụrị nna ezigbo mmadụ ya dawa ọ dịrị Chineke ọhịa ọ bụ ọ dịrị Achukwu mma ezigbo mmadụ ekene ya dị mma ana m ekene onye nke m daalụ ewu ya n'ahịa ka esele ọ ya ekwuru ka a na-eme echichi ịtọ otu ebe a ya o tosiri etosu ọwụ obere ihe ọ dịrị Chineke mma ọ dịrị Chukwu mma ọ dịrị mmadụ mma ya bewe nna m ekelere gị ya gazie ọ ya ka ị na-eme ya gawa onweghị gịnị ya na-atọ tata ụbọchị aṅụrị gị mebe aṅụrị n'ụbọchị akara aka ya dị ana m asọpụrụ gị ya n'iru onye nke m arịrị nne nna m anyị na-ekene arụ nri nne ọ nọ n'obi ọ ya ka ị na-eme ya gaa n'iru demenụ lọlọ dị mma ekenere gị n'ụzọ pụrụ iche gaa n'iru ezigbo mmadụ ndị nke m ekene daarụ nri nne ya gazie n'anya ya ọ na-aga ọ ka esi kwuo ya ka o si aga daarụ nri nne anyị ekene n'ụzọ pụrụ iche ezigbo mmadụ daarụ nne nwanne m ekene ya gazie ezigbo mmadụ ya gazie ndị nke anyị ọ ka esi kwuo ya ka esi adị enwere ihe m fọrọ na tebụl a pụrụ iche ya gazie anyị bụ ekwuru ka a na-eme onye ka anyị si na ọ pụrụ iche ọ bụ na tebụl niile ka ihe ahụ ya ọ ndị ma anyị ya nwadị makwa anyị ya marakwa anyị ya ọ dị mma daalụ nne ya gazie lọla dị mma ahụrụ m aka gị gaa n'iru ezigbo mmadụ daalụ nọ ndị nke m ekene Ichi afụ nwa ekene darịrị na ezigbo mmadụ ọ ya ka a na-eme ma ebe senior brother ana m awụnyere gị n'ụzọ pụrụ iche biko ka anyị kene aha gị ọ dị mma darịrị na ezigbo mmadụ anyị na-asọpụrụ gị n'ụzọ pụrụ iche nna m ukwu ekene ana m ekene gị n'ụzọ pụrụ iche biko ka anyị mata gị n'aha gị
Ka anyị mata na aha gị. The Samuel Atụama. Akụezu ọgọ. Akụezu ọzọ nke izi. Ọ dị mma. Biko no ntakịrị oge biko kọwa kenere ọha na eze ka o si gbatakwuru ngosi. Ka o si kwuru na ọgọ nwoke chiri ọjị ya. Akwa nnukwu ihe. Chi ọjị ya gụta wee kpọọ ọha na eze wee na-agba ọfara. Nke abụọ obere ọfara afọrọ ya. Wee sị ka anyị bịa nọ ihe dịka o si kwesị. dịka o si kwesị wee na-ebe ọ dị mmadụ nna unu maara abịa girigiri ugwu eze na ọ ka esi mee nna m unu maara abịa unu bịara nke ihe ọ bụ amen amen biko dịka nna onye buru ụzọ siwe mkpọmkpọ ite kedu okwu otu maọbụ ịbụ onye na-atọpụkwa nọrọ ọgọ gị nwoke a dịka o si gbatakwuru ọ bụna godo ka ọ banyegodo n'otu ọzọ n'ụbọchị nketa nke ihe ọ anyị na-ekene gị ezigbo mmadụ na-asị na ọ ga-agara gị ọ gị ije ga-agara gị unu bịara ebe unu bịara n'udo na-enwere nsogbu ọbụla unu ga-anụ ga-ana n'udo na-enwere nsogbu ọbụla n'aha Kraịst bụ onye nwe anyị darụrụ na ezigbo mmadụ darụrụ na anyị na-ekene gị o thank you so much. You're highly welcome, sir. No, Adura Chukumadaro, Alhaji, kedu?
so much. All you can, man. All you can, man.
nna m thank you so much, sir. Thank you so much. How you man? Sugar. Sugar. Oh, yeah, man. It's good mother. One name woke. One name woke on our one. It's good mother. Yagawa, man. It's good mother. Sugar. Arena. It's good mother. Arena, man. Oh, yeah, man. It's yours. It's yours. Yagasie. It's yours. Yagasie. Ezigbo nna ya ka ị na-eme big brother arịrịnne big brother arịrịnne ezigbo mmadụ arịrịnne ma ọ mịga n'iru ọ ya ka ị na-eme ezigbo mmadụ ezigbo nwaanyị ọ ya ka a na-eme yeso ọya ọbụ ọhịa ọbụ